All your lives on the mix. Sunday is one for I get your favorite man and buying. That's what worldwide. What I want them. Why I don't know what yet in Osia. Why I don't know what yet in Osia. A work I have been one. Can't let me know. Ezudo butele funaya efunaya butukundo kanwelo fo bibiwa wa oyanu logo yetinosi kanwelo fo bibiwa ezudo butele funaya aye mama mwan yego kana kunu timamu wodo kamaonu aina wa uleo ebela na wa ulelo noa yefuna ya na bia eba bu kifoma na bia kunu oziane nwanne n'anya unu wele zudo bi wa nwanne dị namba ezudo butele kanwele zudo mebe efunaya kamanu ezudo nefunaya wanle na wanle o desenu falibili nunuwa anasiro sibuto kuwa omibo bayo omakaka enayo wodobi edede o wodobi edede munemu omi bo bayon dese no ya de mo ai welu se mebe ifo wa wanle ka ebo ai ane dia mwebe wabu wa dese ane dia bia wabu wa ane gadi ko ya na wa wajini neso kuon adan egonunwa
na-eso buzi n'ụlọ ogwu obodo na-abụ anyị bụ nwanne anyị mama mmụọ ibe nụ na-agwa obodo mee ibe alụ na-akpata arụ n'ụwa ọ bụrụ ọgwụ ya nụta ya ọnụ ije wegbu nwanne gị ajụjụ ka mụ na-ajụ gị kedu ebe ọba alụrụ kedu ebe iji ego eme ego ka anyị na-achọ achọ ọnụ ndụ nyaahụ isi ego ka anyị na-ayọ chukwu onye nwụrụ anwụ n'ụwa n'ezie nọ na-abịa n'ọzọ n'ụlọ rapụ nwanne ya gbaya alụ nwanne ya anyị na-enye nsogbu ogwu anyị na-enye nsogbu ya bibe na-agwụ n'ụwa anyị dị anyị wee bịa ụwa abịa anyị ya dị anyị na ụwa mmadụ nwụrụ ọnwụ ole n'ụwa chi m anyị okenye na onye ahụ n'ụwa ibe na niile erike ebe na-ese okwu n'ụwa ije ebezie n'oke n'ụwa ka mala ebe na-ese okwu asị m osi ike tilụọ ya stadion ka ọja dị n'ebe abụ ibe na-agwa obodo n'ụwa anyị abụọ nọbọra bụrụ wee nke dị n'ime obodo ekere ka alụsị ụlọ n'ụwa ọ bụ na ọgwụgwụ gwụ agwụ ụlọ papa gị lụrụ n'ezie n'ụlọ biko dozie ya iji beta chipụ gị lụọ ebe obi gị n'ụlọ Ọnịcha na-ele anyị Asaba na-ele anyị Lagos na-elekwa obodo oyibo ba na-elekwa anyị ebe ya alụ na-erike anyị na-enye nsogbu ofe obi onye okwu na-agwa obodo mụọ okwu na-agwa obodo mee ụlọ kesa gbalị ma ọnụ n'ezie nwepụba na mmanụ n'ụwa enwelu m eze chukwu anụ n'ọrụ m etiti n'ụwa okwu anyị na-enye nsogbu Benadi Sunday ka tụnyalụ n'ụwa lụọ ya stadiọm ebe na-ese okwu ka ọ bụ isi kpọchie ihe kpọchie ka ọ bụrụ niile n'ụwa na-abịrị mmadụ igbo ozogbu ọnụ jesu na-ewuru ozi n'ụlọ igbo ozogbu n'ụlọ na-egwu ka na-agwụ n'ụwa je na nwanne gị nnukwu ọrụ biko ke paseteji gị n'ezie n'ụwa egwu onye nwanne gị nke ya onye lesi ibe ya onye anụ n'ọkụ onye tilochie onye anụ n'ọkụ onye tilochie udo na-ebute ịfụnanya ka mma ahịa ndị obodo m ahịa ndị obodo m odogwele ewuru ozi n'ụwa n'ezie na ọdịgwu mma a na-abụ mmadụ mụta onye ọlụrụ n'ezie na ọya amụta odogwu ọmụta onye alụ ọya amụtakwa onye ahịa laa ọ na-adị mma ka ọmụtakwa onye ori n'ụlọ onye zuru ori ide ibie ya ọ bụrụ nwa na-ezu ori jezie n'ụzụtokwu ibi ya n'ụlọ
ibe niile n'ọbala ulu n'ezie mụ enweli m n'ọrụ m ọnụ olu n'ebe wụsịzi ya na nwanne ka ịbụ abụwe ọ bụ na ikwu negadị n'ọrụ m n'ezie nwanne gị ya nọ n'ebe abụ maọbụ gaa n'ọdụ ya ọ bụ na ikwu nne gị n'ụwa ọ dụrụ na enweli m nwanne gị ya nọ nwanne gị ọnụ ya nụkwa ebe ahụ n'ụwa ọbara na-anụ nwanne ele ka mgbe enwelu m nwanne ka egwu na olu na-eme wụsị ya wodogwu na-aba mba na nya nwere obi karịa nwanne m onye na-anwụ anwụ ị na-agbakwu ọbara ayoko ọnwụ nọ na-atụrụ ụtọ n'uche ogene onye nwụla nwune n'ụwa anya mara bụ na-eje n'ụlọ anyị nwere udo n'ịfụnanya wee mebezie ume nwee ụmụ n'ọrụ metiti ọ ga-adịla anyị mma ifeọma anụ ya abịaghị onye ọma Zubike nwanne m wee gbanụgo mmanwụlụ unu dezie na ajị obianị mbọ n'ime ana m dezie Zubike n'ime ọrụ mọbel wee gbanụgo mmanwụlụ unu odogwu ndị a ọhọ onye ọma Zubike onu esi mụ ọsị ya ndị ọrụ metiti na ndị ome nwere mụọ udobi nwe dozie n'ụwa maka na ịgwa ebe na dị nkwụ n'ụlọ n'ụwa ncheta n'ugwu n'ọnụ ayo wee gbaa n'oge ma wụlụ wedogwu bụ na ndị obi n'ụwa na ndị Sunday kwu ụgwọ ayo aye nne m nwoke si elele kasị bụ ụwa kasị aye ndị obodo m aye ndị obodo m udobi edolu nwa aye ndị obodo m dike n'ọnwa belani wabela dokechukwu obuli wesi dikelo nwanne m na mmanwụ ja na anụ n'ụwa ozibi west ọgwa onye mgbochike unu si m ya ahịhịọ mgbe weli m n'ọrụ metiti dezie udobi nwejedonu omigbo nọ ga-adị mma echi ga-adị mma nne mechi ga-adị mma nne mechi ya ma ọgwụ dọgala dalụwa nwati meleze ọbụleze nwa wọmmanwụlụ udu aka ọgwụ dọgala ọrụ maka osibie lezie na-achụwaju n'ụwa nwati meleze ọbụla n'ụwa mgbagwetezie n'ọdịgo mma onye kwe lezie chi ekwe lezie kele wabela dekene n'ụnụ azadị nwanne m ekene wabela dekene nwanne m n'ụnụ ọya tadị mma anyị nwere ezi obi eduwili nwanna eduwili nwanne alụ ọlẹ nwanne alụ ọlẹ eduwili nwanne alụ ọlẹ
nwanna lọye nna lụọ ọlịa ọrọma ka o si bi enu ya nụ azụbike kenego wee gbagọ ma wulu nwe udobi yedela ya nụ onye ọma chikwade o nwamba wulu du aka o dezie n'omenjọ n'omenjọ n'ime ọrọmọba ebe bụ ka isi bi enu nwamba wulu du aka Popular azuka nwanne duru nwe gbanugo ike na Germany popular nụ nwachi mele zọbụla eze n'uwe ịmalụ na ọ dịgo mma nwa bụ nwanne udu aka ọnụ onye ọma nwa bụ nwanne ogo egwu na-abịa dezudobi edolu n'uwe ibe nna ya ndị obodo m obele nwa ka mbụ na-awụ arụ na bụ nwere ka mmadụ obele nwa ka mbụ n'ụwa wee besi mụ ji ayọ n'ụwa eyi obele dị nje ayọ isi mụ ji ezi eze ozi n'ụwa obodo nje isi mụ pụta eze n'ụwa nwanne m n'ụwa na aka mmadụ ọgwụ ya cha maka na na-eburu ala eze n'ogbu ebi yo ọntajakịnya ka isi bi elu gị n'ezie n'ogbu ebi ọ nọzi n'ime ntaja nya ka isi bi elu gị o ịgba agụ ma wulu ụwa onye ya mụtara zụbụike nwe ya aji bịalị mbọ n'ime ana m ọ dịgo mma bright figo n'ụwa Gosi na chinwoba ọnụ enwe mgbogosi na chinwoba ọnụ gona boy ọdịgo mma gona boy iyo aka ji ọfọ na ya n'aka n'uwe nwanne okoye enweli m okosi onye bụ Chukwu Benadi kwa Benadi godogwu nwa akụzi onu ụmụnna wele olu na siwo nanụ n'uwe onye bụ Chukwu nwanne m kwa Benadi ibe onye ezuloko na-eme Obiora nwa akọ onye m Obiora nwa akọ na mmụdọra Omuta ka o si dị enye Obiora ihe ụmụ Obiora nwa akọ onye chi mere eze abacha nwobelu onye mabacha n'ọnụ nwe lezie na ọmachakwa nwanne m na mmịatị anụ ebe bụ ka o si bịa ezie na ọmachakwa nwanne m nwobelu ekenego lezie na usolesi n'ụwa nwamali bebe egwu nna gwulu Chineke obeche mmekelegwu gị ụmụọba ka gị si wee bịa Obenadi Sunday emegwu wee anya ka si ewu ụwa gị mee Azụbike si mụ kedu n'ụlọ aji bịalị mbọ n'ime ala mụ wee gbadugo mmanwulu wee ndị obi okosi bi ụwa anya n'ọrụ mmetiti nọ
Regina Bernardo Okechukwu Dezenu Gine Regina Bernardo Okechukwu egwu na-agwụ Gine egwu kanje keno ya Dezenu Ekene wama wulu do aka Dezenu Ekene eme wama wulu lalu wama wulu do aka No so Bernardo Shadow Dezenu Akwela n'India No so Bernardo Shadow Ano usawolo no Bernardo Sunday megene e watago nunu akare bo Bernardo ngobele Wo ba yo chi de kwenu Lezi ozu ome wa chi de kwe lenu ozu ome nunu Lezi ozu ome Egwo kanje kelo emu Lezi fita nwanne m wa Bernardo Okechukwu Egwo kana guluchi mu Egwo kanje bi enyu Baba Chimobi nwanne m Alle menenua Nemo kasi emenua Bernardo Sunday kuwego Ogo ai Desi Sunday nwanne m Uda lati je nwanne m Sunday Desi na kusi na chiwo Oyama Sunday ekenego me Ema na kusi na chi abia ayoko nemo ko shade ade ebelu bidewu ayendo me Tondo watu wajaja nwa Neni watu wajaja nwa Nno ya dikada lwe Watu wajaja na mweweli mwo Ababo kosi duwe aya Azubi keke lego Weba nubo Ewa mawulu Wanya kafia lesi Nimeme weli mu Wayo moya kada lulu Dezienu fia lesi Wayo moya kada lulu Yegu na guluchimu Donasi nwanne m O jibi dana ndị obi Aya ndobodo m Bernardo Sunday emege bi enuwe Maka na ikpo Bernardo ngobele Leni dana ndị obi Egwu na guluchi mu Sandra Idubo Egwu mu kanje genu Sandra Idubo Eja nwanyị happiness Alụsị njaba Azụbi kekedegwu n'ọbụma Lezie na ji bịale mbọ N'ime na mụ Ude bụ oke oji adị n'ụwa Ude ka mbọ ọjị n'ụwa Ana m okosi dị enu ya Ude ka eze dibịa nọ Enweli m ka si nwe bịa n'ụwa Udaka nwanne m osi na mmegwu ebelute Udaka mbọ ọjị n'uwe Onye dịka nwanne m Wama wulu nwanne m Onye dịka nwanne m Ayo Wama wulu udu aka Onye ọmazubi ka nwanne m Egwu na-abịa Wama wulu udu aka Azụ ike Dezie na-achị Ajo bịali mbọ n'ime ana m Azụ ike mana nwa mụla mụ ya etolile Ayo Ijile ji ego Juwike nwadom nnọ Nwadom odogwu nwa m Awala na Senegal Onye ọ ga-adịle mma Bernardo Sunday megwenye Na-echukwu ike Bernardo Sunday megwu Ka mbide Nemegwu na-anazi ya na ojichilie Una bụrụ n'ọnwụ Ka ijebari Ogozo na ihe abịa n'ụnụ Ogo Ọralaeze mmegbu enugwo Wone mechi ya mama kalịa tata
asị m nwanye kwechi ekwe nwanye chọrọ n'ife dị mma ife dị mma ya abịa nwanye chọrọ n'ife ọjọọ nwanye abịala ya kọmalụ na-ekosi adịlele ayo na-emeji ewute ayo na-emokosi adịlele whether one name so life all the night Sunday that's the one for now aka jo so bi ni mana mba network ndi ni go ba whether one name so life